Ndị nọ n'ụlọ ọgbakọ omebe iwu nke Anambra Steeti eguzobego otu kọmitii na-ahụ maka mmanụ ụgbọala, ma ha mere Honorable Nonso Smart Okafọ na-anọchite anya Nnewi North dịka onye isi oche. Ya bụ otu kọmitii ahụ bụ nke eguzobere ụnyaahụ ma ha nwere izu ka ha nọchara izu ụka 2 na ezumike. Chukwuemeka Modilim wetara anyị akụkọ a. Mgbe ọ na-eguzobe ya bụ otu, okwupụta okwu ụlọ nzukọ omeiwu steeti a bụ Maazị Uche Okafọ gwara ha ka ha rụsie ọrụ ike ma mejupụta ebumnobi aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo nwere gbasara mmanụ yana ihe ndị a na-enweta n'ala. N'okwu nke ya, onyeisi oche ya bụ otu bụ Maazị Nonso Okafọ kelere ụlọ nzukọ omeiwu steeti a maka ịhụta ya dịka onye tozuru oke ịrụ ya bụ ọrụ, ma kwe nkwa na ha na ụlọ ọrụ gọọmenti na-ahụ maka mmanụ na ihe ndị a na-enweta n'ala ga-ejikọ aka ọnụ ma rụsie ọrụ ike hụ na steeti a mere nke ọma n'ihe gbasara mmanụ na ihe ndị a na-enweta n'ala. Maazị Nonso Okafọ bụ onye ji bụ ọkwa otu na-ahụ maka ọdịmma ụmụ nwanyị na steeti a nke weziri nye Odoziakụ Beverly Ikpeazụ nke ndị iche ka ọ bụrụzi onye na-ahụ maka ya bụ otu. N'aka nke ọzọ, Maazị Ejike Okechukwu, onye na-anọchite anya ọgbọnta nkwado Anọcha nke bụkwa onye ebugoro n'ọkwa dịka onye isi oche otu na-ahụ maka mmụta n'ụlọ nzukọ omeiwu steeti a. Ya bụ ụlọ nzukọ omeiwu steeti a gụkwazịrị iwu ga-ahụ maka na a na-etinye ọkụ na obodo dị iche iche na steeti a nke agba abụọ. N'okwu nke ya, osote onye ndu ndị ọnụọgụgụ ha ka n'ụlọ nzukọ omeiwu steeti a bụ Maazị Emeka Afọka kọwara na ya bụ amụma iwu ga-ahụ na a ga na-enwe ọkụ na obodo ndị ọkụ na-adịghị na steeti a ma mee ka ihe gbasara azụmahịa na steeti a gawanye n'ihu. N'okwu nke ya, osote okwupụta okwu ụlọ nzukọ omeiwu steeti a bụ Maazị Pascal Agbodike kọwara ya bụ amụma iwu dịka nke magburu onwe ya ga-eme ka ndị ntorobịa nwee ọrụ ma hụkwa na enwere ezi nchekwa na steeti a. N'okwu nke ha, onye na-anọchite anya ọgbọnta nkwado Orumba South bụ Maazị Honorable Imanwafọ nakwazi onye na-anọchite anya ọgbọnta nkwado Ọgbarụ nke mbụ bụ Maazị Noble Igwe kọwara ya bụ amụma iwu dịka nke ga-eme ka ọkụ eletrik ruo n'ime ime obodo ebe ọ na-adịghị. Site n'ụlọ nzukọ omeiwu steeti a, abụ m Chukwuemeka Modilim.